mmadụ nnukwu ọgwụ jide ngọ abụjigbo mara n'elu ụwa ịkọ nne amana owekwa ụbọchị anụ ugwu niile amaokwu akpọghị atụdịrela ụbọchị ọgwụ ka ha na-eyipụ nke n'ugwu nke ịnụrụ akwa maka ilere n'ugwu agha ịyakwara ama ka ọ bụrụ n'ugbo eze wadị nwata igbo aba gawa nzaji mmadụ eke wọdị ugo na ahụjegwo ọrụ ya ọnọdụ ka ihe na-ekwu ya bụ okwu otu amaokwe gbakọrọ ọwa mmiri duru ha niile n'ido ihe na-abịa dị na ndụ wee na nte ededela ọrụ mgbe oneyi ihe ga-emebụla onye awụrụbụ ọgụ ọya ọwada nwa ihe ọrụkwa egbe ọya ọdụ mmadụ akwa ahụ kwere ozi nkara ụmụ ụlọ niile mmadụ ọlọpụta ụkwụ ozu mkpozu ngwa ịlọpụtakwa etu ụkara okwu oriri nene nnete n'ime akwụkwọ maka na etututa ya bụ ihe ka ọ pụrụ ikwuchiere okwu ọchachibeti owoji abụkwu ndekwa n'ọya elo mmiri gị meworo karịa ụlọ ya ilekwa ya mkpali igbo eme ka ụlọkwa ya tupu ga-abịa eme ọkọbigugwana ruodogwa egbegotiri nchicha ọzọ ọgwụgwọ udeneke ngwakọrị